Igbo tara ọjị tara atọ ekele m unu eji m n'aka na unu na-ajọli na-eme enjoy n'ihe niile anyị na-ewetara unu n'isi mbido telivishọn ọ dị mma. Aha m bụ Chidiebere Ụgbaja. Oge eruola ịkụziri gị otu ilu maọbụ abụọ, ilu ị ga-eji were mụta ihe, mara omenala, marakwa ọdịnala. Chetakwa na onye ọbụla a tụrụ ilu n'ala Igbo kọwara ya ịmara na ego ejiri lụ nne ya bụ ihe nara ana. Ọ bụ ya mere ị ga-eji na-ele ilu Igbo na nkọwa ya n'isi mbido telivishọn. Ọ ga-abụ ịpụọ n'ọha ka ego ejiri lụ nne gị hapụ ịbụ ihe mere gịnị, ihe furu efu. Ọ dị mma. Ilu mbụ anyị ga-ewetara gị taa bụ nke a na-akpọ geekwa ntị ọfụma ka ịnụ ya. Ọkụkọ hapụ kwọm o were gịnị zụọ ụmụ ya. Ị ga na-alụ ilu a, eji m n'aka na ị ga na-anụ ya bụ ilu mgbe ọbụla ndị Igbo na-ekwukarị ya. Ọkụkọ hapụ kwọm o were gịnị zụọ ụmụ ya. Bekee ga-translate ya sị, if the hen leave quom, what will it use to train its chicks? If the hen leaves quom, what will it use to train its chicks? Ọ bụ gịnị ka ọkụkọ ga-eme ma ọ bụrụ na ọ hapụ kwọm? Ile anya ihe ọkụkọ, ihe dịka nne ọkụkọ nke chi ụmụ, mgbe ọbụla ị hụrụ ya ọ na-eme kwọm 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 o mee ya ụmụ ya niile agbakọ. Ụmụ ha amara na nne ha ejidela ihe dịka idide maọbụ ụkpana maọbụ ihe ọbụla a na-eme gịnị, a na-eri eri, ha bịa tụsaa ya bụsaa ya. Ọ bụ etu a ka nne ha si eme gịnị, si azụ ha. Ọ bụrụ na ọ hapụ kwọm, ihu ọkụkọ chi ụmụ ọgba nkịtị na-akpagharị maọbụ na-ebe ka ewu mee, ụmụ ya ọ ga-ama na o nwere nri o butere? Ha agaghị ama. Ọ bụ gịnị ka ilu ahụ pụtara? O nweghị ihe ọzọ ọ bụ na-abụghị ihe onye na-eme. Igbo si na ahịa onye na-azụ ka ọ ma mgbe o ji aga. Ọ bụrụ na ị hapụ aka ọrụ ịma, aka ọrụ na-akpatara gị ego, aka ọrụ na-enye gị nri, aka ọrụ enyere gị aka iji akwụ ụgwọ ụlọ akwụkwọ, aka ọrụ iji azụ ụmụ gị na nwunye gị na ndị ezinụlọ gị, ọ bụ gịnị ka ị ga-eji azụ ha? Ọ dị ka ebe mmadụ hụrụ Chidiebere Ụgbaja afọ 3 maọbụ 4 maọbụ 5 dị n'ihu, ọ sị m ị ka nọkwa n'isi mbido, ọ bụ gịnị ka ị na-eme? Ọ bụrụ na m hapụ ya, ọ bụ gịnị ka m ga-eji azụ ụmụ m? Ọ bụ gịnị ka m ga-eji akpata ihe m ga-eji eri? Ọ bụ gịnị ka m ga na-eme were na-eme gịnị, were na-enwe afọ ojuju, na-akpata erimeri mụ na ụmụ m ga na-eri? Ọ bụ ihe bụ ilu ahụ pụtara. Ugbu a ị marala. Ọkụkọ hapụ kwọm o were gịnị zụọ ụmụ ya. Ụbọchị ọzọ onye hụrụ gị n'ụzọ jụọ gị, nna m ị ka na-arụ ọrụ moto? Tụọrọ ya ilu a sị ya, ọkụkọ hapụ kwọm o were gịnị zụọ ụmụ ya. Agakwala ebe ọbụla. Ọ ka bụkwa isi mbido telivishọn, ebe anyị na-akụpụtara gị nkwa dị iche iche. A na-alaghachi azụ mgbe na-adịghị anya.